Ebuka wali Iegeba Kantawa Stinaka Obragari ni Maigi Geba Obragari Kosara Jesus Odebere Nadia Neboba Obragari ni Mago Kwigeku What name Obragari Kosara Jesus Odebere Kosara Jesus Ogamara iye na mabobigi Oga ekwe kiye remegi nuwae Obragi ari Kosara Jesus Odebere Obragi ari Nemagi in 2026 Obragi ari Kosara Jesus Odebere Madu quick Brenala, Korean Pai, Nanya Nebumba. Osi, Udu never rebudia no Konome Kutem. Naga me make order of it. Father will praise you. Obragi Ari, Nimangi Gabo. Obragi Ari, Kosara Jesus, Oye, Aka Jehovah. Akaji Yovane Beba Oribea Kenebuari Nebino Isi Ikedu Kenadigi Atata Akaya Akabakaya Akaji Yovane Akaya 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 On the doing of them no Is he good Akaya He's the Lord, He's the Lord. Amen. He has risen from the dead. He's the Lord. Every knee, every tongue confess that Jesus Christ is the Lord. Ayana Mahala Osana Mahal Rehaba Suraya. Thank you, Jesus. Thank you, my servant. Thank you, Elohim Eshadai. Be our salt. Is the Lord. He's the Lord. He's the Lord. He's the Lord. Amen. He has risen from the dead. He's the Lord. Every knee shall bow, every tongue confess that Jesus Christ is the Lord. Oh. Nani gine miya sisemeleme. Nani gi tibora bora tibora zia. Nani gi bu ete tobe sike. Ibu abakuru ezirike. Ine miya sisemeleme. Oh, hallelujah.
Oh. Receive the glory. Yes, Abugia Kamola Gibara. Abugia Kamola Gibara. Abdara Kachetaragi. Abugia Kamona Gibara. Abugia Kamona Gibara. Abugia Kamona Gibara. Abdara Kachetaragi. Abugia Kamona Gibara. Abugia Kamona Gibara. Abugia Kamaga. Ayana Mana Satana Mana. Amara Kataragi. Abugia Kamona Gibara. Amagim Giga Simeya Tukwe. Yamara Nigeya. Amagibotiga Simeya. Yamara Nigeya. Amagigiga Simeya Tukwe. Yamara Nigeya Nadi. Amagibotiga Simeya. Yamara Nigeya. Namnezo kunezo kamamgi Simeya. Manam amne puri me am amne gere me mere onuku mere odenta mere anwoke mere anwanya in the year of 2026. Father, oh Lord my God, manifest and show yourself mighty, because only you alone is worthy. Amagi motoga simeya maniye mara bunoga beya. Amagi motoga simeya Yemara nigo meya. Amagi motiga sinemego Mana yemapu nigo meya. Amagi motoga suloya Yemara nogo meya. Nani ongo. Let me hear you. Ongo kai geti seremiri lolulu zapota. Shadarabali Abahosuka. Nani ongu. Nani ongu. Hey! Ongu kai geti seremiri lolulu zapota. Nani ongu. Nani ongo. Ongo kai geti seremiri no lulu zapota. What manner of money, Jesus? Hallelujah. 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 He made the blind to see. Hallelujah.
He made the grip to work. Hallelujah. Asimo baraya. Came back to ram. Imano kurugo. Wabere kawero. Yebe neje. Uwagama. Uwagama. Obara Jesus. Asimo baraya. Obaraya. Came up to them, no kurugo. Wabere kawarogo. Ebim leje. Wagama, Obara Jesus, Batara. Oh, hallelujah. Glory to Jesus. Glory to Jesus. Asimo baraya. Kebabtaram. Imanokuru. Womere kamworogo. Ebe neje. Uwagama, Obara Jesus, Batara. Hallelujah, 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 Hallelujah. Amen, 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 oh, amen, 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 amen. Receive all the glory, be thou exalted and strength of days. What manner of man is Jesus? The King of kings, the Lord of lords. Father, you are the God who made possibility to become possible. We have called upon you because by the mention of your name, Jesus Christ of Nazareth, every knee bows down and every tongue confess that you alone is worthy. Receive all the glory. Receive all the honor. Oh, thank you, Holy Spirit. Igasime tulaya, abugige meremiye neberum. Igasime tulaya. Ekpesi inemena keti kawai. Igasime tulaya, abugige meremiye neberum. Igasime tulaya. Lord, put you in front of my melody. You are all that matters. You are all that matters. Lord, I make room for two, for you and I myself. You are all that matters. You are all that matters. You are all that matters. You are all that matters.
We have come before you. You are all that matters. You are the only God I know. You are all that matters. You are the covenant keeping God. You are all that matters. You are the God of impossibility. You are all that matters. Oh, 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 oh. You are all that matters. Oh, oh. You are all that matters. Oh, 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 oh. You are all that matters to me. Oh, oh, oh. Ah, you are all that matters. Ah, na negi buchine ke kiwe. Oyeligwe kato. Chineke kiwe. Ole bino. Akana bajiwe. Ole bino. Otwakene rumale. Ole bino, hey, otwaka nerumba chuku. Ole bino. Tadi mana tadi kene boga. Nani poro ko biar niru ke Jehovah. That's the word of glory. Abumke Jesus otwabulu siridi. Abukeya benile. Abuke Jesus. Utwabulu siridi. Abukeya benile. Oh, Father, we love you. Jesus, we love you. El Shaddai, we love you. The I am that I am, we love you. Father, we reverence your name. You are the God of Zion ministry, the God of evangelist Chuku Ebukawan Ozeobe. Receive all the glory. Abuke Jesus. Otobulu siridi. Abuke benile. Abuke Jesus, otobulu siridi. Abuke ya benile. These are the songs that he hears and do signs and wonders. These are the songs that move mountain. These are the songs of deliverance. Father, we have come for the grace, for the oil you have poured upon us. We have come before you to reverence your name, to lift your name high above every other name. Abuke Jesus, Utapulu siridi. Abuke benile. Abuke Jesus, Utapulu siridi. Abukeya benile. Oh, Father, you said in the year of 2026 that you are the God of Metarafanta, Okutarafancha, of Tarafanta, that you are going to show yourself mighty. In you, I have put my trust. My trust is in you. Abukeyo, Abuke Jesus. Oh my God, I love you now. Otobulo siridi. Yes, Abukeyo.
I will get Jesus out. Igbo Chineligo, Igbo Chinenuwa, Igbo Chinebenile, Uwasoturu, Igbo Chineligo, Oglanenga, Igbo Chinebenile, Uwasoturu. Jehovah Bwaya, Jehovah Bwaya, Igalelu Anile, Jehovah Boagi, Omega Boagi, Wakabone Yokaja, Igalelu Anile, Jehovah Boagi, Wakerola Mijodio. Wakerola bijobiye, Wakerola bijobiye nadi, Wakerola bijobiye. Okwagitiri ezechia wawu, Okwagitiri ezechia wawu, Okwagibu mone limo, Okwagibu mone limo. Ineti wabara tiba Rusia. Ileti mama tiba Rusia, Ileti mama tiba Rusia, Ileti mama tiba Rusia, Ileti mama tiba Rusia, Yabuba, Ileti mama tiba Rusia, Okwagitiri aritu aritu, Okwagitiri aritu aritu, Okwagitiri aritu aritu nadi. Akwagitiri aritu aritu, Shekinah Gloria, you reign forever. You are bigger than what people so. You are bigger than what people so. You are bigger than what people so. Let me hear you. You are bigger than what people so. Let me hear you. You are bigger than what people so. You are bigger than what people say. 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 You are bigger than what people call you. You are bigger than what people say. Ana mwecho za bogi Jehovah zanam. Mana urna nagi kanna bono tutini yana bari. Gosu wana bogi buchi. Chike menone beta wedocha. Oni ngora wejije. Oni siwe hozo. Gosi ana nagi buchi oba kusuni nekendaya. Ugwana rea twogu. Omara kiti okubire none ya. Amakuna zirike gaga n'ogwu ọdịmma bi ya toroto oke na jiri nwatozi ọgbara gị ya rịkọsara Jehova nkụziri gị ndagha ayana mana hasuta na mahanya kapasuta. Lift up your voice and begin to worship him. Begin to call him a name. He is the Alpha and Omega. He is the Lord of Lords. He is the Ancient of Days. He is the mighty warrior. There is no one like him. Lift up your voice and worship him. Lift up your voice and worship him. The Lord of Lords, the I am that I am, the Ancient of Days, the omnipotent God, the omnipotent I am. Shekinah Gloria, you reign forever. Father, you reign forever. Father, you reign forever. Let me hear you. You reign forever. Lift up your voice. You reign forever.
Father, without you, where will I have been? From Monday to Sunday, from January to December, here I am. Receive all the glory. Be thou exalted. Amaram Liburibie Nino Esiena Maramu Koma Nadige Muchizuba Kasitere Nagi Amaram Yes, and I'm come out. I'm on the DRG. I'm on the DRTanu. He woke up my whole let you away. Woke up in a world over a gate of moving on you. Yes, and I'm Mara Nibu Juku. I'm on the Nadia Baragubo. Nandi get it and Elmiri. Ibroni suwe muzo tuku. Ibroni browe jijo. Wane gaturi me muwe. Nane ke puri me Jehovah. Hamaram nibu juku. Daddy Amaram nipuri miye lile. Hamaram Nadige Pochizube. Yes, I am a Casatana. Hamaram Nibu Juku. Be thou exalted and shut of his. I am that I am, the beginning and end, the father of fatherless, the mother of the father. Receive all the glory. Be thou exalted. Is an Abraham. Amarama. Liburibiani. Abraham, come. Is an Abraham. I dig a watch is Adiyo Bojizube, Adiyo Bojizube, Amaram Nibu Juku. Chineke aga mefegi nime mmone eziokwu. Site nebi ebiro nebi ebi. Nani amaminge gini kegi kamnachi. Ana wakoku na moga wa nasi. Kotito, mbulelu, ojijama, ibisiala, debrana nege. Ebi. Nedenso. Glorious God, beautiful King, excellent God, I bow before your throne. Glorious God, beautiful King, excellent God, bow before your throne. I bow before your throne, worship at your feet. I bow before your throne. You are the glorious God. I bow before your throne. Lift up your voice and say, worship at your feet. I bow before your throne. You are the glorious God. Father, you are worthy to be praised.
Count your blessings and name them one by one, and you will see what God has done in your life. Bow before your throne, worship at your feet. Bow before your throne. I bow before your throne, worship at your feet. I bow before your throne. You are the glorious God, Alpha. Bow before your throne, worship at your feet. Bow before your throne, Alpha. You are the old Alpha. Bow before Omega, worship at your Ancient of Days. Bow before your throne. Yahweh, your name is Yahweh. You are the miracle working God. Your name is Yahweh. I want you to lift up your voice and sing a song. Yahweh, let me hear you. Your name is Yahweh. You are the miracle working God. Your name is Yahweh. You are here, walking in this place. I worship you. I worship you. You are here, touching every heart. I worship you. I worship you. I will say, Waymaker, miracle worker, promise keeper, lion in darkness, my God, there is you. I will say, Waymaker, miracle worker, promise keeper, lion in darkness, my God, there is you. Demon tremble at your presence. What a mighty God we serve. Oh, glory, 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 hallelujah. Everything written about you is real. Demon tremble at your presence. What a mighty God I serve. Glory, glory, hallelujah. Everything written about you is good. Anyamugaho, Iyagaba, and the one in the Mugawali, Iyagaba, the ones in the Obragiari, Nimagi Gebe, Obragiari, Kosara Jesus, Odeber, Nadia Neboba, Obragiari, Nemago Quigeku, what them, Obragiari, Kosara Jesus, Odeber. Kosara Jesus, Ogamara, Iena Mambobigi, Oga Ekwe, Kiere Megino, Obragiari, Kosara Jesus, Odebereche, Obragiari, Nemagi, in 2026, Obigi, Tata, Akaya, Akabakaya. Akaji Ufadi Akaya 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 Akaya
On the doing of them no. You see, you could do. How can you? Oh, hallelujah. I say, Mani, you're not a yota. I said, I didn't call. Not give me her. I said, morning, my morning, too. Many a killer. And when I said, I get a killer, sit on a baby, run a baby. Akabakaya. Akajigo Fanema Orebea Keneruari Oneruari Nelissim Isi Nezunolania Akaya You are Rafa and your Omega, we worship you, our God. You are worthy to be praised. You are Alpha and your Omega, we worship you, our God. You are worthy to be praised. Somebody say, we'll give you glory. We give you glory, glory. We worship you, our God. You are worthy to be praised. Nana Gibo Amama Siamasi Okemoni Rokaja. We give you love. Ayana Sutana Mahadia. Ayana glory. We worship you. Ayana Sutana. Worthy to be praised. Receive the glory. Receive the honor. Awesome God. Awesome God. You are Alpha and you make. We worship you, ancient of days. You are worthy to be praised. Imama deregi ochineke. Imama deregi. Oh, that don't want to. Imama deregi. Olorebo lomo. Imama deregi. Oh, onimaligo. Imama deregi. Oglanya umurunobe. Imama dirigi, oh Jehovah Yahweh. Imama dirigi, opuso umoye. Imama dirigi, Timosi Sile. Imama dirigi, Omalakito Govrinonia. Imama dirigi, Dado Wawe. Imama dirigi,
Mama dirigi, mama dirigi, yo chineke, mama dirigi. Oh, thank you, Holy Spirit. Thank you, El Shaddai. Thank you, Elohim. Thank you, Adonai. Thank you, the God of Yahweh. Imama dirigi, oh chineke, imama dirigi, imama dirigi, oh, imama dirigi, onyama. Lurona ye, kuna lurona yo, Jesus. Otiki be ike madu jakarike chuku. Owegi be ike madu jakarike chuku. Unanuro, onye keruwa nuro na yo. Oke madu rue, akune jemba nuro na yo. Nuro na ye, kuna nuro. Nurona ye, nurona yo. Odingi be ike majuja karike chuku. Odingi be ike majuja karike chuku. Una nurue, onye keruwa nurona ye. Oke manurue. Onye keruwa nurona ye. Oh Lord, give ears to my prayer. Give a gentle ear to my prayer. Answer me when I call upon you. In my distress, in my challenges, oh Lord, be with me. Be with me, Jesus. Be with me. In this midnight, oh Lord, be with me. I'm coming out victorious in the morning. When people see me, let us see the glory of you in me. Hey. Pass me not so gentle say, Jesus. Yeah, my arm, but cry. Why not understand what's called? Only do not pass me by. Gentle Savior, Savior, yeah, Savior, hear my humble cry. Hear my humble cry, Jesus, do not pass me by. Gentle Savior, I see fine and sweet relief. Kneeling here in deep country is shadow. Yeah, my humble cry. What you to Savior? Savior, hear my humble
Okemoti makamo. Wameya si sebele melanduo. Okemoti makamo. Weje pasi sejenete. Unawugo ije lafumo. Unawugo ije lafume. Unawugo ije lafume. Unawugo ije lafumo. Monachi, I will never let you go unless you do something. Just don't do something. Okay, but do something. Baby, this not do something. My master do something. He could come out, go Ikukoma kusam miri tu sasarobe ikuko kusanobo kaina yo ikukoma kusam miri tu sasarobe ikuko kusanobo. You are the mighty God, the great physician. Hallelujah. Hallelujah. You are the mighty God, the great I am. Hallelujah. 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 You are the mighty God, the great I am. Hallelujah. Hallelujah. You are the strong man in battle. No one can question you, Jesus. All but to be you. Thank you, Jesus. We've come to worship you. We've come to thank you from January to this time, Lord. You remain faithful. You've been faithful, God. From the ages past, that is why your name is forevermore. You'll be faithful, God. From the ages past, that is why your name is forevermore. Emmanuel, Emmanuel, your name is Lord. Emmanuel, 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 your name is Lord. Emmanuel, Umu Baba Mimame. Emmanuel, Emmanuel, Onyama Jemanu, your name is Lord.
Emmanuel. Beni Mabatango. Emmanuel. For unto us a child is born, unto us a son is given, and his government shall be upon his shoulder, and his name shall be called Emmanuel, which means God is with us. If God is for you, child of God, nobody can be against you. His name shall be called Wonderful Counselor. Emmanuel. Hey. Emmanuel. Your name is Lord. Your name is Lord. Emmanuel. Uno babara bimabe. Emmanuel. Hey. Emmanuel. Emmanuel. Your name is Lord. Emmanuel. Child of God, don't be afraid again. If you know the meaning of that Emmanuel, it means God is with us. In that sick bed you are, God is with you. In that marriage you are, God is with you. In that challenge you are passing through right now, God is with you. You are coming out victorious. You are coming out from that sick bed. You are coming out stronger. Hey. He never fails me, yes. He never fails me, yes. Jesus Christ never fails me, yes. There is one thing I know. Wherever I go, Jesus Christ never fails me, yes. Okay, come and wear it. Jima digenyura. Okay, come and wear it. Jima digenyura. Oh, digenyura. Jima digenyura. Okay, come and wear it. Jima digenyura. Okay, come and wear it. Okay, madiga yura. Okay, come and wear it. Jima diga yura. Oh, diga yura. Jima diga yura malio. Okay, come and wear it. Jima diga yura. Our God can never sleep or slumber. Call me on the day of trouble, I will show up. Hey! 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 Aya! My confidence in Jesus. Jesus never fails me. My confidence is Jesus. Jesus never fails me. He never fails me. Jesus never fails me. My confidence is Jesus. Jesus never fails me. I have never seen you, Lord, disappointing me. I have never seen you, Lord,
disappointing me. Your word is yes, and your word is amen. I have never seen you, Lord, disappointing me, disappointing me. I have never seen you, Lord, disappoint me, disappointing me. I have never seen you, Lord, hey, disappointing me. Your word is yes, your word is yes, and your word is amen. I have never seen you, Lord, disappointing me. Ebenezer, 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 Ebenezer. Come on, my stone of help. Only you are my helper. Ebenezer, my stone of help. Only you are my help. Hey. When I call, you answered me. When I am down, you raise me up. Hey. My stone of help. Only you are my helper. Call him Ebenezer. Only you are my helper. Everybody but take my car off the way. Walk around my mom. When you get a girl, we're away. When you Boris and Google, oh, yeah, the Siri come to me up. You will be. Yes, Jesus become your way on the delay. What come on, pick up your keles. Beat and walking up on a gear. What come on, bells around a gear. Macalo, Pessirigio. Every best song of Quatarabo. Every best song of Quatarabo. He can't jump on the Igbo. He can't jump on the Igbo. Come and fight this battle for me. Let your glory beget me. Let your glory beget my husband. Let your glory beget my husband. Let your glory speak for my children. Chukwe bube, chukwe bube, chukwe bube. Chukwe bube, chukwe bube, chukwe bube, chukwe bube, chukwe bube, chukwe bube. Can you call that glory to speak for you? Can you call that glory to vindicate you? In that country you are, in that cell you are in that country, can you tell that glory to vindicate you? Let that glory speak for you. Child of God, you don't want the authority you have as a child of God. It is not necessary you must call that your pastor, you must call that your priest, you must call that your prophetess. And this worship is going on. You can pray now, and that jam will be broken at this moment. Let that glory speak for you. Distance is not a barrier. Distance is not a barrier. Distance is not a barrier, child of God. Wherever you are streaming, wherever you are streaming, or listening to the sound of my voice, let that glory speak for you. Let it speak for you.
Let it speak in your marriage. Let it speak in your finance. Let it speak for your children. That place you cannot enter, let that glory carry you there. Let that glory take you there. Let that glory announce you. In whatever you are doing, there are others that are still good, but the glory of God can still good at you. You know now. Dinner we are Buru Sultan. I'm walking up on the Talio. Why are Buru Gania? I never me chaka. Chukwe Bia. So keep Buganya Webre. Chine Kena de Kwenumaya. Ayala gada bada bada ba. Chukume Kwena. Kuwamerimo Sokibu konye were Chineke na nekwenu maya niruwo Chukume kwena Kuwamerimo. Father, don't allow them to defeat me. Father, please let those that are better off not tell me sorry, Jesus. Can't they come and see Mundo? Don't allow them to ask me, where is that God you worship? Where is that God you call upon 247? Father, do it and take the glory. Oh Lord, do it and take the glory. The glory is not given to me. Let it be given to you alone. Oh Lord, do it. What can I know you will do it for me? I know you will do it. So keep moving where Chineke na nekwenu maya. Chukume kwena kuwamerebo. Amara nigeme. Igeme yakobi di mama. Amara migeme ya. Igeme yakobi di mama. Amara migeme. Igeme yakobi di mama. Jesus. Amara migeme ya. Igeme yakobi di mama. Oh Lord, I know you will do it. At your appointed time, you will do it. At your appointed time, you give me my own baby. At your appointed time, you announce me. At your appointed time, oh Lord, the world will hear about us. Father, I know you will do it. In that country, you are a child of God. At his appointed time, he will surely do it for you. I just want to get to Kukama. Anybody can Uje to Kugeme. Anybody can I decree and declare, let that curtain be torn into two. Or can they call it? I no get to Kukama. Anybody can Uje to Kugeme. Anybody can Akwamboti geti wasia na maramna okandi komwe. The psalmist say, when the Lord delivers from the captives of from the evil ones, we're like them that were dreaming. What it was amazing. That will be your testimony, child of God. Amen. You have been in that country. People are calling you, brother, sister, send money, send money, send money. But you within there, you know yourself, there is nothing. There is nothing. This is not working out the way it's supposed to be. Child of God, I'm here to encourage you. God's time is the best. Don't involve yourself in an evil activity just to make that money. If you have the money, don't have peace of mind.
What is the essence of that money? God's time is the best. At the appointed time, it will surely come to pass. You will share your testimony in this platform. In this sound, elevation sound, you will share your testimony. Hey! Anybody can that's the how you will get it. Anybody can Aquabody get it once here. Now my ramna. Okadi kore bube. And you no get you kukama in agreement with my singers. Anybody can hey, anybody can aqua mochige ay na maranda hakuna jeba hakuna jeba hakuna jeba yo hey oh dear Mary ay hakuna jeba hakuna juwanile hakuna jumuchukumelile oh dear Mary, as you are traveling, as you are in that flight, as you are in that vehicle, as you are in that camp, that ship, as you are going, as you are drinking, the glory of God is around you. The glory of God is shielding you. Are you afraid of traveling for any specific period? Oh, there's this evil uncle, there's this evil brother, there's this evil this one. Child of God, let me tell you, you have the authority. The glory of God is upon you. For you bear the mark of Christ. The mark of Christ is upon you. When they see you, they will pass. Hakuna jamba, hakuna jamba, hakuna jubalile, hakuna jamba, hakuna jubalile. Ay, oh yeah, Mary, no, bona. Okadi kole bube, akwa bojige tiwasia, ungoka ikachake. No, bona ifurowegi. Okadi kole bube, makadina magi kamara. Na chai nefe bonye Mary. You are coming out victorious. You are coming out from that sick bed victorious. Amen. That kidney problem, I decree and declare, let it be over in the name of Jesus Christ. Amen. As the doctor said, you cannot carry child. I decree and declare, in the atmosphere of worship, let that womb be open. Let that womb bear children. In the name of Jesus Christ. Listen to me, child of God. We are coming for that child dedication. Amen. We are coming to celebrate with you. Amen. You are coming out victorious. Amen. No, double now. Ogadi kole bube. Apa bojige tiwasia. Ungoka nikachake. No, double ifurowegi yo. Ogadi kole bube. Hey! Akwa bojige tiwasia. Ungoka nikachake. Amama masi.
masiamasio. Amama masiamasi. Yes, Jesus, oh Mary. God knows everything. He told Jeremiah, even before you were being formed in the womb, I know you. I know you by your name. I know what you will become. I know of you. I know your beginning to the end. That's how we're going on, Mama. Nobody can determine your future for you, child of God. Mama is involved. Don't let your rock not hold you down. Don't let your not hold you down with that cause. Yes, Jesus, oh Mary. They say you will not get married. And my mama is laughing at them. In Igbo, they'll say, open you go at Chibola Hanochi. They say, let me say you build that house in your father's compound. Child of God, go and call your laborers. Let them start the foundation. No shaking. And my mama is there. Amama siamasio. Yes, Jesus, oh Mary, oh Mary, oh, Igbo Mary, oh Mary, oh Mary, ay, call him. Onye Mary, ay, Onye Mary, ay, Onye Mary, Onye Mary, Moramia, Onye Mary, Onye Mary, ay, Onye Mary, Kabule, aya, Onye Mary, Otokunaya, Dikenaya. Yes, Jesus, Otokunaya, Ibudikenaya, Otokunaya, Ibudikenaya. Yes, Jesus, Otokunaya, Dikenaya. Onyamane bema, Otokunaya. Oyamana warrior nanego. Onoye biarilamo. Otaku managio. Yes, Jesus me. I have a good news for you. Otaku can never lose a battle. Otoku cannot lose in that battle. Both of you are involved. The prophet told his son, if God can open your eyes and see the angels that are with us in this battle. Otoku, Otoku, Otoku. Hey! Lurona yekuna, Lurona dio. Jesus. Otiki beyike maduja karike chuku. Owegi beyike maduja karike chuku. Unanuro onye keruwa nuro na dio. Oke manurue akune chemba nuro na dio. Nuro na yekuna nuro. Nurona yegna nurona yo. Odiki beyike majuja karike chuku. Odiki beyike majuja karike chuku. Una nurue onye keru
manuro nadie. Oke manuro. Onye kere manuro nadie. Oh Lord, give ears to my prayer. Give a gentle ear to my prayer. Answer me when I call upon you. In my distress, in my challenges, oh Lord, be with me. Be with me, Jesus. Be with me. In this midnight, oh Lord, be with me. I'm coming out victorious in the morning. When people see me, let us see the glory of you in me. Hey. Pass me not so gentle say, Jesus. Yeah, my arm, but cry. Why the Lord does not what's called? Only do not pass me by. Gentle Savior, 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 hear my humble cry. Hear my humble cry, oh. Jesus, oh. Do not pass me by. Gentle Savior. Do not pass me by. Let me at the throne of men. I see, find a sweet relief. Kneeling here in deep country is shadow. Yeah, my humble cry. What you to Savior? What Savior? What Savior? Hear my humble cry. Hear my humble cry, oh. Hey. Lord, thou art called. Yeah. Only Yeah. do not pass me by. What came out in my camo? What man he said, what came out in my camo? What pass he said, when I will go, you tell off for more. When I will go, you tell off for me. When I will go, you tell off for my head. When I will go, you tell off for more. Monachi. Ọlọ́run tó ní àwọn òkè yìí máa ní ẹni bí mo fi ọmọ ẹ̀yẹ mi fún. Ọlọ́run tó ní àwọn òkè yìí máa ní ẹni bí mo fi ọmọ ẹ̀yẹ mi fún. Tani what to make a go because she mama looking. Tani what to make a go oh man me fool. Ọlọ́run tó ní àwọn òkè ní mara ní
trophy. Obe, Yemi, Akebu Chomamo, Iachoko Koreambu Yagebe, Onyebori Bochiri, Owa Karakabo, Akebu Chomamo, Akebu Chomame, Iachoko Koreambu Yagebe Natubo. Onye bori bochiri, Owa Karakamo. Hey, Hake Bochawame. What is written is written. Chiderano Desikoya. Nobody can stop your shining, child of God. Nobody can off that your lights. If that's your marriage, nobody can quench it off. Nobody will close your lineage for you. Akebu Chawame. Iyechuku Kuriyambi Ageberiri. Oyebori Bochiri. Owa Karakame. Akebu Chawame. Akebu Chawame. Iyechuku Kuriyambi Ageberiri. Oyebori Bochiri. Owa Karakamo. Akebu Chawame. You are worthy, Lord. You are worthy, Lord. You are worthy, Lord. You are worthy, Lord. Worthy, You are worthy, Lord. yeah. You You are are worthy, Lord. Remember, You are worthy, Lord. remember, You are worthy, Lord. you are worthy, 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 oh. You are worthy, Lord. Ah, Jesus, you are worthy. We have checked and checked and checked and checked. We have read the holy books and see how great you are, how worthy you are. When the Father said, "Who am I going to send?" He said, "Father, send me." You are the only one who is worthy to open his throne. You are worthy, Lord. Okay, man, when I stand up, you are worthy, Lord. You are worthy, Lord. From January to this month, okay, man, you are worthy. From ages to ages, okay, man, you are worthy. You never change, oh Lord. You are ageless God. You are changeless God. Lidio miminimo bibio. Likari him na mono kiyo. Likari achicho bibo. Okay, man, you are worthy. Yes, man, you are worthy. Okay, man, you are worthy. You are worthy, Lord. You are worthy, Lord. You are worthy, Lord. Worthy. Hey. Oh, mommy, you are worthy. You are worthy, Lord. You are worthy. The lamb that was slain for my sin. He the one that hears the car. You are worthy. You are worthy. Ikukwa manoya, wanda chiwoye, onye sopota,
ya. One not two, oh yeah. One yes, Chukunare kelemo. Can you tell God how He saved you from the hands of the kidnappers, from that accident, from that food poisoning? Jesus narekelemo. Oke mama kwesirigie. Oke na mama kwesirigie. Oke mana rekelemo. Idiga riji kasiyero kijie. Idiga tame yere ye. Aboti tosi na lobi mo. Oke maya kinerio. Kini kangaji. We run up timona. Kini kangaji yo. We run up timona. Haka mejaja. Haka mejintu. Haka mejim bamba. Bamba na chachara. Haka mejo bimo. Roro timona. Haka mejo bimo. Haka mejo bimo. Rio. You are the covenant keeping God. You are the covenant keeping God. You are the covenant keeping God. You are the covenant. What is your name? You are the covenant keeping What is your name? You are the covenant keeping You are the covenant keeping Makijita ichikwa otijigija ima umonelimo obodo kweliwo nabugi kachi bite kweliwo nabugi kachi bo makijita ichikwa otijigija ima
woman anymore. Woman anymore. Escape to the Quenwo. Nobody got you. Ben Quenwo. Nobody got you. This is one of the Quenwo. Nobody got you. Or nobody Quenwo. Nobody got you. Makinji Jai Chikwa. What did you get? Woman anymore. Woman anymore. In agreement to say you lead us. In one accord, we agreed that you will lead us. We agree you will be our God. Child of God, I want that to be your testimony. I want that to be your own testimony in that country you are. Let him be your God. Let him be your God. Let him be your God. Come red, come shine. You will stand for him. You will defend your faith. And you're incredible. Nobody got you. And you're incredible. Nobody got you. And you're incredible. Nobody got you. Hey! Hey, kata. Ono madamu rono chukwe. Ono madamu rono mwa. Makonye sini gamu. Ono kata amwa. Onye nenoma. Ono madamu rono chukwe. Ono madamu rono chukwe. Ono madamu rono mwa. Makonye sini gamu. Ono kata amwa. Oye na noma, ono mana murano mo. Hey, hey, yeah. Hey, the words of men are not of God. Madam Rochibeya, Owerebo Chibeya. Oye sini kawono kata owosie. Yes, sir. Ebere mebola mundireki. Ai. Hey. Yo. Ah. Ono mala buroni. Nigi na bumunwa Chineke. Aka Chineke di nisimo. Ebere mebola mundireki. Dine chodiga, Nina kumu wa Chineke, aka Chineke dinisimo. Ebere mebola mundiro, dine chodiga, Don't through that are waiting for you to come back to the village empty-handed. Ebere mebola. Hey. Those people that have been waiting to hear bad news about you, they will wait and wait tired. They will not hear anything. SK, those people that are planning for your downfall, they will wait and wait. They will see you going higher and higher. We decree and declare this worship, so shall it be. Yeah. This platform is a global platform. Ebere mebola modiro, ndine chondidam, we bilie. Ebere mebola modiro, ndine chondidam, we. Dekone keche chondidam, dekone keche chondidam, fane chondidam, we bilie nike, we chineke we anasumo. Uwe bilie o, woke chiasa wonga ngaya e. Uwe bilie nike, uwe bilie o, uwe bilie o. Biandele ki mama Chineke, kone rugari deke no. Biandele mama Chineke. Kone rugari baby, yalele imama Chineke. Kone rugari nisani yo, yalele imama Chineke.
Hey, can you see the glory of God in your life? There is still hope. Only liar didn't want to go. Only liar can. Hey, higher. Hey. Bialele ki mama chineke kone rukare neve no. Bialele ki mama chineke kone rukare neve no. Bialele ki mama chineke kone rukare neve no. Ki mama chineke kone rukare neve no. Chimo. Chime, chime, oh chime, chime robibo, chime toto chime, chime badio, imana wegi yeno mawu, kanya ya punchi, oh chime, chime, oh chime. Oh my God, so now they give Chibe, Chima Tutu, Chibe, Chima Banio, Imanowe, Yenoma will carry a buchi, Chibo, Chima, Chima, Chimo, Okayobe, Chima, Chimo, Chimo, Chime. Chime ye, chima malie, imanowe yene, yeno mongo kariayabu. Ungwano kanye kele no turenike, oye di mozina dalukoya. Kanye kele no turenikwa, oye di mozina dalukoya. Ungwano kanye kele no turenikwa ye. Oye di mozina dalukoya, kanyi kele numtureni kwae. Oye di mozina dalukoya, anamasi email chineke email. Aina siya email chineke email. Aina sinegio email. We lift your name higher. We lift your name higher. We lift your name higher. We lift your name, Lord. Oh Lord, we lift your name. We lift your name. We lift your name. We lift your name. Shout hallelujah. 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 Shout hallelujah.
Obesiana Mugia, what is the Miraya? Brother, my sister, your sins have been taken away. That voice that is telling you that your sins are the reason why you are down. Jesus has taken it away. Jesus has taken it away through the blood of Jesus. Say I am. Say my sins has been taken away. Our sins has been taken away. Romans chapter 5 verse 10. For if when we were enemies, we were reconciled to God by the death of his son, much more being reconciled, we shall be saved by his life. I want you to whisper, thank you, Jesus. Thank you, Jesus. Say thank you, Jesus. Say thank you, Jesus. Turn it a prayer, speak in tongues. Thank you for the sacrifice on the cross. Thank you for the sacrifice on the cross. And I call. Is a God who never forsake his own. He's a God who never forsakes his He's a God who never forsakes his own. Worship is for intimacy. We are going to worship for intimacy this morning. This night, wherever you're watching us from.
Bible saying, he said in James chapter 1 verse 4, James chapter 4 verse 8, draw near to me and I will draw near to you. He said, cleanse your head, all you sinners. Purify your hearts, you double-minded. When you take one step closer to God, He will direct your path. Say, oh Lord, my Father, as we worship this morning, I pray for intimacy with the Spirit of God. Open your mouth and speak it to us. Oh my God. He's a God who never forsakes you. Closer to your Intimacy with our King. Psalm chapter 27 verse 4. One thing I have desired of the Lord, that I will seek after, that I may dwell in the house of the Lord all the days of my life, to behold the beauty of the Lord and to inquire for His presence. Oh my God. Say, oh Lord, my Father, Oh Lord, my Father, intimacy is found. I pray for intimacy. Open your mouth and begin to pray. Echoes of the
Bible says in Psalm chapter 63 verse 1, you are blessed to hear this. He said, "Oh God, my Father, oh God, thou art my God. Early will I seek thee. Early will I seek thee." If you are blessed if you are listening to this worship early in the morning. He said, "Early will I seek thee. My soul thirsted for thee. My flesh longed after thee. In a dry and thirsty land where there is no water. Early will we seek thee. Early we will seek you, O our God. Echo patane breko to the belekade. Izoko to the belekade. Izoko to the belekade. Izoko to the belekade. Ekapeleto. Shetenamante Izoko to the belekade. Your feet on the God again, and sing yes, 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 on the God, on the God again, Jesus, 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 hey, I'm singing, man, Ibu okay more, na teku, etakai, rata kapakine brokosai, onigo, egina yana, Intimacy with our God. See what our God says. I
Isaiah chapter 1 verse 18. He said, come now, let us reason together. Let us reason. Come now, let us reason together. If your sin is as black as the scarlet, he said there will be white as snow. God is inviting you to come to him this morning with worship, with worship, with worship. Echoes of the Jesus, obey, oh man, obey, oh man, obey, oh man, Jesus, obey, oh man, obey, oh man, Ikwere no gebe siya, Obara, hey, Obara ya, Obara ya, hey, Imano sa womunjo, hey, asiki Obara ya, Obara ya, leke sataka, hey, Imano me womuma. Brother, my sister, your sins have been taken away. That voice that is telling you that your sins are the reason why you are down. Jesus has taken it away. Jesus has taken it away through the blood of Jesus. Say I am. Say my sins has been taken away. Our sins has been taken away. Romans chapter 5 verse 10. For if when we were enemies, we were reconciled to God by the death of his son, much more, being reconciled, we shall be saved by his life. I want you to whisper, thank you, Jesus. Thank you, Jesus. Say thank you, Jesus. Say thank you, Jesus. Turn it a prayer, speak it us. Echoes on. Thank you for the sacrifice on the cross. Thank you for the sacrifice on the cross. And echo Jehovah
I hear you. Money never go, money where on the account. Asina mejaite nanda guru Jehovah nadidu anatonuja tonuja Isaiah 14 verse 1. Oh Israel, I don't want you to put Israel, put your name. Oh Chiso, oh Chioma, oh my soul, return unto the Lord thy God, for thou hast fallen by thy iniquity. Take with your word and return to your God. I will return to my God. I will say, Father, I have sinned against you. I have sinned against man. I have sinned against Asigi metuma kagi kwe andiro tawila metuma kagi ekwe kwala okamodiro tawila metuma kagi
mercy upon me, O God. According to thy loving kindness, according to the multitude of thy tender mercy, blot my transgression. Wash me thoroughly from my sin. I pray for intimacy. Open your mouth, I can hear you. Intimacy. Intimacy in my spirit. Intimacy in my soul. Do not take your spirit from me. Cast me not away. Cast me not away. Cast me not away from the presence. Cast me not away from the presence. And not come back another. And cause of I never
Create in me a clean house, O God, and renew a right spirit. The Spirit of God, the Spirit of peace, the Spirit of love, the Spirit of sound mind, the Spirit of grace, the Spirit that is in Christ. The Bible says if the Spirit that is in Christ is in your mortal body, it will weaken your mortal body. We welcome you, Spirit of God. Elekozo neako belede, eko lekozo no belede, eko no prokotada, Jesus. Onyiyakam, Sawagibo Onyiyakam, Onyiyakam, Jesus, you're my only. Onyiyakam, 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 Sawagibo Onyiyakam, Onyiyakam, Jesus, you're my Lord. Ebekuenike, Ebekuenike, Dika Arabia, Amago Tubo, Isu Rasa, Ebebamamo, Okuwarago, Jesus, my Lord. Ebekuenike, Ebekuenike, Dika Arabia, Amago Tubo, Isu Rasa, Ebebamamo, Okuwarago, Jesus, my Lord. Ogologo maro, ogologo maro, hey, hey, ogologo maro. Ete doje jamba, zimaro bibo, Jesus, my Lord. Ogologo maro, ogologo maro, ogologo maro. Ete doje jamba, zimaro bibo, Jesus, my only Lord. Be thou, but thou, O Lord, are a God of compassion. He is gracious, He is long suffering. Child of God, it does not matter what you went through. It does not matter how deep you are. This worship will restore your spirit. This worship will restore your spiritual life. This worship will restore your intimacy. This worship will restore your intimacy. For His plenteous in mercy and truth. Have mercy upon me. Have mercy upon me. Have mercy upon me. Have mercy upon me. Ebube inetete, ebube, ebube inanana o. Onye na-ehita mmanya mmiri o. Ebube inetete o. Onye na-eburu m agha zoro ezo. Ebube, ebube m o. Asị gị ebube inetete, ebube inanana o.
Obataia dimma okechide memma o napolie chukwe imano kana gidi kamoja bamba okechia batobo napolie chukwe bebe Ibu akana gidi kamoja bamba okechia batobo napolie chukwe Yeze mama tao, omato biyoku, omato buwana, omatara bewanya kadua kwamba, obata iya dimma, okechine memmae, amole chukwe The Lord is merciful and gracious. He is slow to anger and plenteous in his mercy. For thou hast dealt with us after our sin, nor rewarded us after our iniquities. As far as the east from the west is far as he has removed our transgression for us. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you for the sacrifice. Thank you for the sacrifice of the blood. Thank you for the sacrifice of the cross. Thank you for the sacrifice of the cross. Yes.
Out of the depths have I cried unto you, O Lord. Hear my voice. Hear my voice. Hear my voice. We are going to close this session by shouting 7 hallelujah unto Jesus. So let's go. 1, 2, go. Hallelujah. 2. Hallelujah. 3. Hallelujah. 4. Hallelujah. 5. Hallelujah. 6. Hallelujah. 7. Hallelujah. God bless you. Life giver, life changer, Jehovah, you want a covenant keeping God, destiny helper, mountain mover, Jehovah, you want a covenant keeping God, destiny helper, mountain mover, Jehovah, you want a covenant keeping God. Hosanna the Oye na chiese rohi yegia undi bosi binigwe hana maisiala ala sinso kachego madi odi konye kinaya na Jesus, hey, odi konye kinaya na chibarigwe, okaka, hey, ese ide bube, ahaki, jireligwe, jiwa. Akabwakaya Akajagofane mema Omre Ubeya Kene Rukari Elemaya Isite Kena Digi Atata Akabwakaya Akajagofane mema Asina kabwakaya Akajagofane yemwa Omrebubeya Kene Rukari Elemaya Isike
Kena digi atata aka makaya aka jego male bema. Onye igwe na-aba n'ime mmiri ahụ ikpopụta ya aka si na aka aja aha nke nwaanyị dibịa na nwoke dibịa ji kechie gị na ị ga-atọ n'obodo ijele ịma nchi ya pụta. Onye nwaanyị na-atọpụ gị n'ike dị n'ọbara Jizọs. Ihe ọsọ onye bụrụ aja ọsọ onye chụọ ebube nọ n'etiti anyị n'oge a. Ịtọpụ ịsọpụta nwere onwe gị nwa Chineke ka atọpụ gị na-agbụchi gị. Ihe ahụ ewunye n'ime mmiri anyị na-achịpụta ya. Anyị na-atọpụ mkpụrụ dị n'ụkwụ na ụka gị ka ị nwere onwe gị. Ebe ha si na ịma nje ị ga-eji ya. Ụlọ ahụ ha si na ịma nlụ ị ga-alụkwaba maka ọnụ Jehova ka nke a bụ. Ike ya abatago n'ọgba ebube bata mmụọ dị iche iche enyefe ka Chineke ndabanye n'ọnọdụ ahụ. Nwa Chineke ndị anyị na-atọpụ gị n'oge a. A na-eme ka ị nwere onwe gị pụọ na mgbuli na-echi gị. Ndị ilo gị anọ na mgbagwoju anya mgbe ebube ya apụta na ndụ gị. Ihe ebube mere gị. Ihe ebube mere gị. Shakatori. Ebube gị mata ebe kọrọ iwe. Onye kere ka nwere onwe ya. Onye bụrụ isi ọgụgụ nsọ. Onye kesịrị ka ọ dịbụrụ ya mfe. Chukwu ebube bịa. Biko bịakele. Oke mmụọ biko bịakele. Ebube bịa tọpụ ndị kere na mbuo. Ebube bịa tọpụ ndị kere na mbuo. Chukwu ebube. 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 Ebube mo. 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 Chukwu ebube. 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 Bịa. Anara alụ nọbe nna gị Jizọs na ị ga-alụ. Ịkpakọtacha ego ihe eji lụọ ụlọ problem aghasa ya. Jesus. I see you by the Lord. I know you by the Lord. It was not so at the beginning. Ihe eme tinye na na mmadụ ama nlụpụta ụlọ anyị emebie ya n'aha Jizọs. Nwoke ma nwaanyị jere ije a eluigwe
megide gị, ana megide gị. Ugwu megide gị, ndịda megide gị. Anyanwụ megide gị, ọnwa megide gị. Ụnụ ahụ unu si na amalụ a ga-alụ ya. Hey, Jesus. You are the mighty God. You are the great I am. Hallelujah. Hallelujah. You are the mighty God. You are the great I am. Hallelujah. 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 People took on your red. Yes, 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 yes. What you can see it do. Hallelujah. Hallelujah. People took on your red. What you can see it do. Hallelujah. Hallelujah. Ndị ọzọ gasị olu oge ị ga-aga akọba akụkọ. Ndị ọzọ nwee promotion olu oge ị ga-enwe nke akọba akụkọ. Jesus. Abụ chi gị ga-ana gị n'oge a. Amen. Anyị na-etiju abụ niile ahụ. Amen. Ebe ọ bụ na o si enwere onwe gị nwa Chineke. Amen. Promotion lutu gị etinye onye ọzọ. Anyị na-adọpụta ọnọdụ a na ndụ gị. Banye n'ọkwa dịrị gị. Banye n'ọnọdụ dịrị gị. Banye n'ọnọdụ dịrị gị. Ịma mbụ first class na-akpagharị ma n'ime ọrụ. Jesus. First class ya nwa ga-alụ gị ọrụ. Certificate ibe akpagharị enwere ọrụ. Abụ ji gị anya atọpụ gị. Anya atọpụ gị. Okwu agha egwu megide gị mgbe a dị ime gị n'afọ. Okwu agha egwu megide gị mgbe a mụ gị. Ike kedoru at the age of 30, at the age of 35, he can receive Abu. I am up again. Now, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Thank you, Jesus. Jehovah Bukokune. Yes, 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 yes. Jehovah Bukokune. na-egosi m mgbe ọ bụla ị na-alọ nlọ ifu onwe gị na ị nọ na primary school school ị gụrụ 6 years ị ka na-afụ onwe gị n'ebe ahụ ewee were ihe kee gị debe mbọ niile a na-agba n'obodo oyibo nwere ihe na-apụta a na-agbago na-agbada akụkọ from one problem to the other. They tied your soul at that time when you are still in primary school. That's why you are still seeing yourself there. But the power that is above God is available. Ike no no. Anye jeba hekedowu. Now we know this
primary, n'oge secondary, anyị atọ gị n'aha Jizọs. Nwere onwe gị, nwa Chineke binye, Ada Zion, ka atọpụ gị n'agbụrụ n'onu gị. Gị Ada Zion adọta binye, Isaiah 52, 1 and 2. Osi binye tọpụ onwe gị agbụrụ n'onu gị, Ada Zion. Anyị na-atọpụ gị, anyị na-atọpụ gị, anyị na-atọpụ gị. Ihe anyị eji kụchi gị na primary na secondary, anyị akụwe bịa ka ị nwere onwe gị. Oge eluwa imere Zion amara. Psalm 102 verse 13. Oge eluwa imere Zion amara. Jehova na-emere gị amara n'oge a. Jehova na-emere gị amara n'oge a. Amen. Ugwa bụ oge amara. Oge ebere. Oge mmanụ n'oche ya. Biko bịa tọọ mụ na bụ. Ugwa bụ oge amara. Oge ebere. Jesus nọ n'oche ya. Biko bịa zaa m ebere. Ugwa bụ oge amara. Ewe oge ebere. Oge mmanụ n'oche ya. Biko bịa zaa m ebere. Chukwu nọ n'oche ya. Biko bịa zaa m ebere. Jesus nọ n'oche ya. Biko bịa zaa m ebere. Jesus nọ n'oche ya. Biko bịa zaa m ebere. Oke mmụọ nọ n'oche ya. Biko bịa zaa m ebere. Oh, Jesus nọ n'oche ya. Biko bịa zaa m ebere. Kata na-ada na famili gị atọrọ nkịtị. Onye nwanyị na-egosi m mmadụ. Onye nwanyị na-egosi mmadụ. Problem, marital problem. Jesus. That marital problem e position ya ka e wee na-ekụcha mmadụ aka. A na-enweta ego ọ na-akwali because the family is not together. Foundation. Ihe ya gba n'ime ana. Ihe ha kpọdo dị ka ntu. Na ị ga-anọ n'ọgba aghara n'ime nwa ezumike. Ego na-abata mana ọ bata mmadụ ihe iji eme. Jehova Chineke na-atọpụ gị ugbu a. Onye nsọ nke isu esi gị nwere onwe gị. Ebube mbara igwe na-agbalụ ọgwụ ahụ. Ihe ike emela ana. Jehova ọbara ya na-emebi ya. Ọbara onye nsọ na-atụ na ndị ezinụlọ. Ọbara Jizọs na-atụsa na ndị ezinụlọ. Ka ndị niile eji nwere onwe ha. Ka ndị niile eji na ana nwere onwe ha. Anyị na-esi n'obi baa n'obi. Anyị na-esi n'agbụrụ baa n'agbụrụ. Anyị na-esi n'ikwu baa n'ikwu. Ka a tọpụ gị n'aha Jizọs. Jesus. Omnipotent God. Kebulie kenukwanụ nwaniguwe. Jesus. Onye ifufe na lolu ya o. Kebulie kenukwanụ nwaniguwe. Ikarịrị gị ya iche n'iguwe. Iburu akwụkwọ ga-eme gị megocha. You are the greatest God. The rock of all ages. You never went to the school of doctor, but you are the greatest physician. We can never book and also managing your kagi to do what you never do. Yameru wanja bagi chuku. You are stronger than the stronger. You are greater than the greatest. My Father, you are wiser than the wisest. Be the lifted above all creation. Dịka abụmọnụ Jesus. na-eme mbụ mmadụ. Otu ahụ agbalị gị nwa Chineke anyị na-egbu asị ya. Amen.
Ochu ọgbụgba niile Igbo atagharị. Ebe ị banyere asị gị, please go back. Hey. It was not so at the beginning. My father said, whatever my father in heaven did not plant must be uprooted. Sure. That thing you are carrying around, Igbo atagharị ochu ọgbụgba. No God, I dey feature. Amen. Kọbara Jesus mee kpatụ negidegi iru gị. Ihe niile bụ ochu ọgbụgba dapụ n'aha Jesus. Amen. Okwu ekwulu megide gị n'ezinụlọ be nna gị. Okwu ndị ilo. Okwu ọnụ nke ndị mmadụ ọjọọ. Jesus. Okwu ọnụ nke ndị mmegide. Ịdịzie ka onye a na-asọ oyi. Onye a na-asọ asọ. Onye ịkpọ fon ọma mpiki. Onye gị na-enwe business transaction. That day akọlụ gị akụkọ. Otu anyị bụ akpagharị ebube na-ekpọpụ ya na ndụkọ ugbu a. Jesus na-emebi ya. Nwa Chineke nwere onwe gị. Anyị na-eficha iru gị n'ike dị n'ọbara Jesus. Let your star rise and shine. Forward ever, backward never. Nwa Chineke nụrụ okwu Jehova n'oge a. Ịma mmekwa otu ọgbụgba from now henceforth. Ebe ọ bụ na ịbata ụzọ ga-emepe. Mmachi ụzọ niile ebigo na ndụ gị n'aha Jesus. Thank you, Jesus. Yes, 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 yes. Anyị na-etinye visa na paspọtụ Igbo akpagharị. A sị na ịma njem ama na anyị na-etinye visa na appointment ya will end in praise. Ịma nke a na-echeta azụ. Ị ga-aga, ị ga-ekwu ọṅụ, ị ga-eji ọṅụ nata. Faịlụ ahụ Igbo akpagharị nwa Chineke. Ịma mkpagharịsị. Anyị na-etinye gị aka n'ọlụ. Anyị na-etinye gị aka n'ọlụ. Anyị na-etinye gị aka n'ọlụ. Onye nwe anyị na-egosi m ndị nwere appointment ije mbasi mana uche na-eji ya. Ọ mara ma o ji asị ya na manye ya. Chineke sị m gwa gị na a ga-enye gị ya. A na-egosi m onye bụ faịlụ akpagharị ọ na-achọ ọrụ. Chineke sị na ị ga-enye ndị mmadụ ọrụ. Ịma chọọchị ị ga-enye m ọrụ. Otu a ka ọ dị. Thank you, Jesus. Thank you, Jesus. Talabashata. Yes, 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 yes. Yes, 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 yes.
Chineke binye n'ebe itu. Hapụ shop ọkụ ihe nyere na shop gbaa. Iche na nke ya ekpomego. Iche na nke ya agwụsigo. Onye nwe nsị m gwa you will rise from the ashes. Amen. Shop ahụ gbara ọkụ. A ga-alụ nke afọ. Amen. Ngwa ahịa ga-ejupụta n'ime ya. I see help coming your way. Amen. Ihe aka gị ga-esi n'aka Jehova bịa Psalm 121 verse 1. Ị ga-ewere anya m abụọ lee ugwu niile. Olee ebe inye aka m ga-esi bịa? Inye aka m ga-esi n'aka Jehova bịa. Onye mewere n'igwe n'ụwa. A na-erelisi inye aka nye gị n'oge a nwa Chineke. A ga-alụ shop ha. A ga-agbaji egwu ahịa. You are rising from the ashes in the name of Jesus. Sọkịbụ onye kwere. Chineke na na-ekwere mmanya. Chukwu na-ekwe na ụwa na-erebe. Sọkịbụ onye kwere. Chineke na na-ekwere mmanya n'iru. Chukwu na-ekwe na ụwa na-erebe. Oke ma sọkịbụ onye kwere. Eweke m ji ọsọ. Chukwu na-ekwe na ụwa na-erebe. Visa ahụ iji ama ntịpụta n'aka gị. Amen. Visa enyego gị visa mana afụrụ ego ahụ ejigba tiketi. Afụrụ ego ahụ eji wee buru ije. Ekwensu chọọ ka visa tipịa n'aka nwa Chineke. Fire! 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 Fire. Receive the funding. Amen. Onye nwanyị ga-emepe ụzọ ebe ụzọ na-adịghị. It's a God that opens way in the desert. Isaiah 45. Onye nwanyị ga-akwaghere gị osimiri na ana akọrọ. Mmiri ga-apụta. Amen. Visa ama ama ntịpịa. Amen. Ibigo njem anyị ga-ejeru n'isi. Amen. You will not labor in vain. Amen. Ịma nkwọcha aka tili ọkụkọ akị. Amen. Onye nye-gị visa ga-enye gị ego ị ga-eji mee njem a. Amen. Ọ ga-aga n'iru gị mee ka mkpụtamkpụ ụzọ niile dị larịị. The book of Deuteronomy chapter 9 verses 1 and 2. He said, I the Lord shall go before you. Amen. And I will clear the way for you. Amen. Onye nwanyị ga-aga n'iru gị. Ọ ga-ekpocha ụzọ. Amen. Ọ ga-ekpocha ụzọ. Amen. Ọ ga-ekpocha ụzọ. Amen. Ị ga-eji abụ otuto laghachi. You are among those that will testify. Amen. And so shall it be. In the name of Jesus. Amen. Ah, Hey. thank you, Jesus. I am. Thank you, Jesus. Hey. Thank you, I am. Jesus. Amara Nigeme. Yes. Nigeme ya kobi ni mama. Amara Nigeme ya. Nigeme ya kobi ni mama. Amara Nigeme. Nigeme ya kobi ni mama. Amara Nigeme ya. Nigeme ya kobi ni mama. I know you will do. Yes. You will do it again and Hey, again. Jesus. I know you will do it. You will do it again and again. I know you will do it. You will do it again and again. I know you will do it. Lord. You will do it again and again. I see miracle alert Hey. in your account. Amen. People will be moved. I got money in the mud. Ah. I got money in the mud. And I'm going to leave. Amen. As you are trying to recover from Abuja Wars, Hey. your supply will be unstoppable. Amen. I am one body teacher. Abuja Beliego. Amen. I can see Lugunya. Amen. I can see Nandanya. Amen. I can see Nakaninya. Amen. I can see Nakaninya. Amen. One thing I can, if you were in Roma before, Manana Magwagi, Igbo, you Roma. Amen. If you were here now, I can Jawa. Narayana, Jesus. Thank you, Jesus. Hey. Thank you, Jesus. Otaku, otaku, otaku.
dibia odogwu. Ihe gị mere m ọnụ m abụghị ịkọcha ya. Odogwu Chineke odogwu. Chimo Chimo Chimo. Oh Chimo Chimo Robimo. Chimo Toto Chimo Chimo Mani. Imano weki yene yeno mamu kare ya buchiku. Chimo Chimo Chimo. Oh Chimo Chimo Robimo. Chimo Toto Chimo Chimo Mani. Imano weki yene yeno mamu kare ya buchiku. Anya akpaligo ndị eluigwe. Abụ m ebe bụ ọgụ ma a na-okwu alụsị. Ọkụ na-agba. Ọkụ na-agba. Alaeze nke alụsị ebe ekedo nwa Chineke. Ebugoro ọgụ banye n'ebe ahụ. Ụlọ alụsị ahụ nọ n'ọkụ. Ma dibịa ma alụsị ma onye na-efi ya nọ n'ọkụ. Ọkụ gbaba, ọkụ gbaba, ọkụ gbaba. Ịbụ Jehova na-etigbu dibịa n'iru alụsị ya. Ị na-etigbu dibịa afa n'iru alụsị ya. Afọ ma ọkụ ka ọ na-agba ụmụ Chineke chee dị ha n'aka na-adapụsị. Ihe niile na-eme na nwa Chineke na-ata afụfụ na-adasịsị. Ọtụtụ chee, ọtụtụ mkpọrọ ka ọkụ na-agbapụsị. Ọtụtụ chee, ọtụtụ mkpọrọ ka ọkụ na-agbapụsị. Gị nwa Chineke na-anụ ọdụm, ụtụtụ echi ị ga-afụ ihe dị iche. Maka ihe ji gị ahapụgo gị. Ihe ji gị ahapụgo gị. Ọkụ baba na alaeze alụsị niile a na-egosi na mmụọ. Bido n'obodo baa n'obodo. Si n'ama baa n'ama. Si n'ikwu baa n'ikwu. Si n'ezinụlọ baa n'ezinụlọ. Si na mmadụ baa na mmadụ. Ka nwere onwe dị. Ka nwere onwe dị. Ka Jehova sị n'aha Jizọs. Amen. Amen. Akadimosi gbaburu maya. Akadimosi kuwe. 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 Isonati amode busoro maya. Nenu nadimosi abatago. Akadimosi gbaburu maya. Akadimosi kuwe. Akadimosi gbaburu maya. Akadimosi kuwe. Akadimosi gbaburu maya. Akadimosi kuwe. Ikaduskete la barika. Malega buda. Elemosa teliga. Abura teliga. Ekobaru. Ela koparu. Father, release the wind of glory. Ela kosete. The atmosphere for miracle. Oh Lord, Ikukwama. Let your prophecy come right now. Oh Lord, Ikukwama. Let your power move in our midst. Oh Lord. Send it back at
I will never leave you unless you bless me. I will never leave you unless you bless me. I will never let you go unless you do something. Oh, Jesus, do something. Oh, okay, man, do something. Oh, my master changed my story. Oh, Jesus, lead me today. Oh, Lord, change that barrenness to fruitfulness. Father, do something. Oh, Lord, I need my own accommodation. Jesus, do something. Oh, hey, you could come out. Chineke nụrụ okwu Jehova enwere ikuku ndụ na-abata na ndụ gị ikuku ndụ na-afụ iru gị bunyite gị infevo platform afụtara gị before mana ugbu a ga-afụta shop onye gata ọ gafee anaghị agụ signboard. People are looking for what you carry, but they cannot access you because you are covered. Only kwesị m gwa gị ihe ahụ eji wee kpuchi gị a na-ekpughe ya na mgba a na-ekpughe ya na mgba a na-ekpughe ya na mgba ihe mkpuchi niile ahụ eji wee kpuchi gị that evil veil from this day forward a ga-afụta gị. Ndị dị iche iche ga-abịa n'onwe maramara nke iru gị. That's the word of God. Ndị dị iche iche ga-abịa n'onwe maramara nke iru gị. Ekwu m okwu n'isi gị ka Chineke mere gị amara gọzie gị. Psalm 67, 1 and 2. Mee ka iru ya mụọ n'ebe ị nọ. When the light of the Lord shine on your forehead, men shall favor you. Ka ihe Chineke mụọ n'iru gị. Ka mba dị iche iche doo ihe onyinye dị iche iche n'iru gị. Nwa Chineke ihe ha eji kpuchi iru gị. Ada Zion a na-achọ nwaanyị ama mfụ gị a na-achọ ndị a ga-enye ọrụ ama mfụ gị. Ihe mkpuchi niile ahụ eji kpuchi gị anyị na-emebi n'aha Jesus. Thank you Jesus. Thank you Jesus. Onye nọchiri n'ọkụ mata Chineke makpọrọ ya. Ọkụ ya gbedesi ya ifuna n'ọkụ ya gbedesi ya. O wepụrụ ya si na ndọbọ ya kụrụ ya. Gbegbe ọ bụ ihe bịara ụwa iruru chi gị mere mere n'iru pọmpụti n'ọsọ adịghị mma. Anyị mere bi ya ọ naghị ya si na emere gị ya. Mama day, ọ dịghị ya bụ na o mere gị ya. Otu nwakuku nwada nwakuku wee bụrụ ọsọ. Onye na-achụrụ m ya mere ya o. Asị m iwe ada o. Iwe ada o. Ịfụna n'ọkụkụ ọrọrọ o. Ekelere m Chineke n'ihi ya ọmụmụ mere. Ihe mmadụ na-ekwere ka mbụ ka m mechara wee bụrụ. Ekelere m Chineke n'ihi ya ọmụmụ mere. Ihe mmadụ na-ekweghị ka mbụ ka m mechara wee bụrụ. Ọbụ abụ ị ga-anachi ekwe n'ukwu a. Nwa Chineke ebe ọ bụla ị nọ kenebegoro Chukwu ekele. Onye dị ndụ gba fes ị ga-ezu ihe ọma
Kenebe chukwu n'ọnọdụ gị, chukwu si mụ gwa gị, kenebe godo ekene. Ka ị na-ekene ekene, ihe ukwu ga-ebido ibi. Ebe niile kpọ nkụ ga-adị l'ala. Ebe niile ahịhịa na-adịghị efu, ahịhịa ga-ebido fube n'ebe ahụ. Kene chukwu mepe ọnụ kene. Join us, kenebe chukwu. Join us, kenebe chukwu. Sonye, kenebe chukwu. Kenebe chukwu. Kenebe chukwu. Ekelere m Chineke n'ihi anya m bụrụ m. Thank you, Jesus. Ihe mmadụ na-ekpe gị ka m Thank you, Jesus. ka m mechara wee bụrụ. Ekelere m Chineke n'ihi ọrụ m mere m. Ihe mmadụ na-ekpe gị ka m bụrụ ka m mechara wee bụrụ. Ekelere m Chineke n'ihi ọrụ m mere m. Ihe mmadụ na-ekpe gị ka m bụrụ ka m mechara wee bụrụ. Exodus chapter 12. Genesis 12, rather, verse 3. Genesis 12, 3. Onye na-agọzi gị ka m ga-agọzi. Onye na-abụghị ọnụ ka m na-abụ ọnụ. Anyị eguzi ya negedege iru buru ya karịba nwa Chineke. Onye chọba ọdịda gị ọ na-agụta. Onye chọba mbunye elu gị ọ bụla onye ngozi dị. Nwa Chineke so gị na-azị aga arụ. E nwere ike so gị n'azụ. Ebube so gị akpagharị. Onye chụba gị ha chụbi ya. Onye chọba ọdịmma gị ha chọba ọdịmma onye. Atụzina egwu. Anyị na-emebi egwu na ndụ gị. Onye nwaanyị na-egosi m mmadụ. Ndị ekwesu were agwụ na mkpụrụ nke egwu kee dị ka ihe okike. Ekwebola egwu were ihe ụjọ kee gị dị ka ihe okike. Anyị na-atọpụ egwu niile ahụ dị na ndụ gị. Anyị na-atọpụ mkpụrụ niile nke egwu, mkpụrụ niile nke ụjọ. Egwu adịghị ọzọ, ụjọ adịghị ọzọ. Nwa Chineke ga-aba. Ọ bụ onye so gị n'azụ, onye so gị n'azụ bụ dike. Another realm. Sometimes we don't have control of things we say until we draw the curtain by ourselves. Where we are in the atmosphere. Distance is not a barrier. And we'll be in a butafia. Ejekwa is what you make it. If there's a butafia, as in a man, can we put to a shop on that? I never did this one. I get desire. Not here, so I get the gafia. And they go Simon also. I thought, can't you na shop, you know? How to go double? Keep walk a watch in a landlord, keep walk. Landlord singing that to him innovation. What an innovation on them, man? And we're going to go double. What did they cast him be wagging at? Shop by him and lose him. Let you go the landlord. Let you go and kill landlord. Where my account to come when you go? I got over. I then go see when I shop watching a car man. Watching a game, man, Papa. Sissy, now he got what sissy.
Ihe niile ekwesu na-eme ka ihe anyị gba season. Ekwe m okwu na ndụ gị, ị ga-agba season n'aha Jesus.